Ọ bụrụ na ịbata ebe a na-ekwu okwu, ọ bụrụ na okwu ahụ a na-ekwu abụghị gbasara Chineke, echiche dị mma maọbụ ka ndụ ga-esi gaa n'ihu, ya bụrụ na ihe ha na-ekwu gbasara mmadụ maọbụ gbasara ndị mmadụ, n'ikwu okwu gbasara ha n'ụzọ dị aṅaa, ihe nwere gwa gị bụ si ebe ahụ pụọ. Ndị nọ n'etiti ha bụ ndị ntụcha, ị nọghị n'etiti ndị nkepụta maọbụ ndị nrụpụta. Ihe nwere gwa gị taa bụ si ebe ahụ pụọ, ndị maka enweghị uru ị ga-aba n'ebe ahụ. Ndị dị otu enweghị ihe ha na-arụpụta, enweghị ihe ha na-ekepụta, enweghị ihe ha na-echepụta bụ ezi. Uche gị dịkwa ya mma kụziri gị ihe niile a kụziri ebe ya tata. Pụtawa n'ezi n'ụmụ amadi na-echu unu.